Okonye kpali akpa akolono okonye kpali ya akolono n'ụwa okonye kpali akpa akolono okonye kpali ya asị m akolono okonye kpali ya akolono okonye kpali ya akolono n'ụwa akolono okonye kpali akpa maka na ndị Igbo kwuru si na a na-adị n'ụlọ mmanụ mma pụta n'ama charity begins at home ya ka egwu na-ekwu n'ụwa m enwere ụfọdụ ndị akụ niile bakpalụ na ba ji eme ọgọ n'ama mana abụgo bapụtazie n'ụzọ echefu ọchịla ọzọ ụfọdụ echefu omelọra ụfọdụ echefu aka ekpuchi ọnwa ụfọdụ echefu eze ndị Igbo na kafachanụ azọsie nnekwu afọfa na aza n'ilo ịma na akụfa ma elu ụlọ ụfọdụ jelu mba ofesi balụzie bafu chefu obeba iju ọba basụba ya men ofe onye bụ jere Amerịka mgbe o ji ilu Amerịka o wee bụrụ nnekwu ọgaranya ọ nụrụ nwaanyị onye ọcha ma wee bịa Amerịka ife karịrị 15 mana o lụrụ ụlọ ewee mesie n'ofe mbosi oyim wee nwụrụ mgbe eji bụrụ ozu oyim wenata Naijiria mgbe eji rutebe nne ya ụna mana afọ ebe edoziri ozu ọgaranya ya bụ na ọ lụtala ụlọ ibele wee mebe ozu ọgaranya maka na ọdọ n'ilo ụna bụgo ndị be anyị ibe na-egwu onune n'ụwa ọ gbatala akụchabakwa ezi ibebe ya kachi mmadụ ka mmadụ ka jikọọ n'egwusi Chukwu gozie gị n'ego agbalụ gị Krismas ya ka mụ jikwuo na akụlụnọ kwa onye kpali ya akolono okonye kpali ya akụlụnọ na-enu ụwa okonye kpali ya kpa akolono okonye kpali ya akụlụnọ na-enu ụwa okonye kpali ya kpa akolono okonye kpali ya asị m akụlụnọ
akụlụ nọkwa onye kpali ya Akụlụnọ, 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 akụlụnọ bụ onye kpali ya. oya o ka m bụlụ egwu m ka ndị ezutọghị m oke nwa Chukwu gọziri agọzi akụ ya lụkwuru ụlọ ọ na-ejela obodo ozi ọ na-alụla obodo ọrụ odogwu nwere obi salịsalị ana m akpọ ya ezomọgọ odogwu melụ ụmụọgọ nkweta ọ bụ onye ka mụ na-ekwu Chimchuso Okoye eze ọhamadike eze ezi nwanne nke Igbo ukwu odogwu amụrụ n'iru ọfọ nke ọ bụ n'Igbo ukwu be anyị na ngwurubele chifu Felix Okoye eze Okonkwo o wee tolite wee gụba akwụkwọ mgbe ibe na-agụ mgbe o ji gụsị akwụkwọ na mahadum Delta State University o wee mesie wee jebe Israel ebe afọ ka o mere masters mgbe ọ na-eme masters degree o kwudolu nwaanyị onye ọcha South African woman atalugo nwaanyị ọma ya ka o mesịrị n'ọba ọnanugo Pretty Binoli Okoye ka mesịa n'ọba South Africa Chukwu wee gọzie fa kọmpini kwulu kọmpini ya ka eji malụ odogwu investimenti kwulu investimenti ya ka eji malụ odogwu Managing Director France Touring Oji Gold and Diamond Emogo Director to First Star Price International Importer and exporter of all kinds of goods Director Fashion Center na South Africa CEO Progressive Business Enterprise Oji Properties Emogo Life Patron Nzukọ Ndị Igbo na South Africa Patron ọzọkwakwa IDU South Africa Secretary General Nze n'ọzọ Ndị Igbo na South Africa National Deputy Secretary Dynamic Press Club International Founder Eze Nwanne Poverty Elevation Chimchuso Okoye Eze ọhamadike, eze nwanne Ojofọ Ndị Igbo na South. Chimchuso Okoye Eze ọhamadike, eze nwanne Ojofọ Ndị Igbo na South. Ojofọ Ndị Igbo na South Eze ọhamadike, eze nwanne Ojofọ Ndị Igbo na South. ezi nwanne Eze ọhamadike, eze nwanne Ojofọ Ndị Igbo na South. Chimchuso Okoye Eze ọhamadike, eze nwanne Ojofọ Ndị Igbo na South isi mụ kenele na-ekweghị Chief Benjamin Adiele ọnwa gburugburu na Nsiri Imo na Abia Steeti Patron Abia State Union na South Africa PRO Nze n'ọzọ Ndị Igbo na South Africa kedu maka lọlọ yi asa mma nwanyị dị mma Pretty Lolo Tumi Adiele South Africa woman Chibesi Ncheduwa Ogbugbu Akụbu ọnọbụ ide mmiri Mayor Dynamic Club nke South Africa isi nze n'ọzọ South Africa oyimoni ga-adị kedu maka
Chief Benjamin Chukwuemeka Okoye eze ndị ọra mma akpata isi egbe ọzọ Igbo ndụ Edo steeti akara aka na-adazi CEO Okoye and Sons Nigeria Limited, Director Benok Security Limited. Ọhamadike si mụ kene yo maka ọgọ nke imere ya maka na ọ bụ gị mere o ji bụrụ ife ọ bụ taa ọmụba n'ihi adị Ọhamadike si mụ kene Chief Engineer George Umokoli Umanyika isi nzobu nọ Prince n'anya kene yo Ọhamadike si mụ kene Chief Chris Okonkwo Ezeakudo nke Igbo Ukwu Senator Nidi Musonu Managing Director Oganko Group of Companies Nigeria Limited Ezeakudo Foundation Ayimoni Sobili Anya Bulegunu Kanje Zutende kwa Ibu Chief Agozia Nemenem Apotoloko nke Igbo Ukwu Managing Director AA Davis Nigeria Limited Ojibiti Matila Remongo na Lagos State Ọhamadike kene yo Chief Chiko Okonkwo Nne Yelugo Nidi Musonu Managing Director Chikasim Nigeria Limited Oji Capital Schools Remongo Egbe kene yi Ọhamadike si na omelefu natanu nnekwu ahịa n'abalị obodo Afudebe Late Chief Chukwuma Elozie Ezomogo Nadazi Ibu South Odogwu Nadazi jide ebube Deije nke ọma Okoye Ezo Ọhamadike Ezezi nwanne Ojofo ndị Igbo na South Ibtus Okoye Ezo Ọhamadike Ezezi nwanne Ojofo ndị Igbo na South Ojofo ndị Igbo na South Ezo Ọhamadike Ezezi nwanne Ojofo ndị Igbo na South Ojofo ndị Igbo na South Ojofo ndị Igbo na South Ojofo ndị Igbo na Pretoria aka na-eme ọgọ dogo nwere obi salisali Ojofo ndị Igbo na South